Igbo Simplified, afọ nke 3. Ntụziaka mfe: ọdịda anyanwụ, mgbago ugwu, ọwụwa anyanwụ, ndịda ndịda anyanwụ. Ndị Igbo bi n'ọwụwa anyanwụ Naịjiria. Ndị Yoruba bi n'ọdịda anyanwụ Naịjiria. Ndị Hausa bi na mgbago ugwu Naịjiria. Ndị mba mmiri dịka Ijaw, Kalabari na Ishekiri bi na ndịda ndịda anyanwụ Naịjiria. Mbụzọ, ọmụmaatụ: ime, elu, ala, akụkụ, azụ, ihu, okpuru, aka nri, aka ekpe, etiti, nkọ, nso, anya. Ime akpa m dị obere. Elu ụlọ ha nwere gbamgbam. Ala nna m dị 5. Akụkụ ụlọ gị ruru unyi. Azụ ya nwere ọkpụkpụ. Ihu gị mara mma. Okpuru tebụl a, aka nri gị, aka ekpe m, etiti mmiri, nkọ ya, bịa nso, gaa anya. N'ime, n'elu, n'ala, n'akụkụ, n'azụ, n'ihu, n'okpuru, n'aka nri, n'aka ekpe, n'etiti, na nkọ, na nso, n'anya. Bọọlụ nọ n'etiti igbe. Bọọlụ nọ n'akụkụ igbe. Bọọlụ nọ n'elu igbe. Bọọlụ nọ n'ime igbe. Bọọlụ nọ n'azụ igbe. Bọọlụ nọ n'ihu igbe. Bọọlụ nọ n'okpuru igbe. Bọọlụ nọ n'aka nri igbe. Bọọlụ nọ n'aka ekpe igbe. Bọọlụ nọ na nso igbe. Bọọlụ nọ n'anya igbe. Ngwa ịgbachi ụzọ. Ọ chọrọ ịgbachi ụzọ. Gbachie ụzọ. Ọ na-agbachi ụzọ. Ọ gbachiri ụzọ. Ọ ga-agbachi ụzọ. Ọ gbachiela ụzọ. Ọ ga na-agbachi ụzọ. Ọ gbachielarị ụzọ. Ọ nara agbachi ụzọ. Ọ gaara agbachi ụzọ. Ọ gbachi ụzọ.